Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsị ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke si na steeti Ebonyi wee pụta, bụ ihe onyonyo na-egosi ọgụ na ọgbaghara nke dapụtara n'obodo Izo nke nọ n'ime okpuru ọchịchị Shielu na ya bụ steeti Ebonyi n'ụbọchị Fraịde gara aga, dịka ha pụtara ime ihe emume ntuliaka ịhọpụta onye ga-abụ eze obodo ha. Ma dịka anyị siri wee na-anụ n'akụkọ anyị nwetara, a na-akọwa na ya bụ obodo Izo nwere obi atọ, ma ịbịa n'etiti obi atọ ahụ ha nwere, akọwara na o nwere ọtụtụ ndị mmadụ ndị pụtara iso wee zọọ ya bụ eze nke a na-azọ, mana n'ime ha niile o nwere mmadụ abụọ ndị aha ha kacha ada ụda, nke otu onye n'ime ha bụ nwa ikorobịa n'ebe a bụ onye a kọwara dịka Maazị Monday Obule Joseph, onye nke si mba South Africa wee bata, ya na nwoke nke a ị na-ahụkwa ebe a bụ Maazị Jeremiah Ọrụgbala, bụ onye nke akọwara na ọ bụ onye nkụzi, bụkwanụ onye chịburula ya bụ obodo dịka President General na mgbe gara aga. Dịka akụkọ anyị nwetara esi wee na-akọwa, a na-ekwu na ya bụ ihe emume ntuliaka ịhọpụta onye ga-abụ eze obodo na ọ dọtịala nke ukwuu, ma allegedly ha na-akọwa na onye nke ahụ si mba South Africa na ọ sị na ihe mere o ji wee chọọ ịbụ igwe bụ na ọ nọ na mba South Africa wee rọọ nrọ ebe ya bụ igwe obodo ha, o wee batasị na ya ga-emepụtarịrị ya bụ nrọ ihe. Mana akụkọ anyị nwetara na-akọwakwa na onye nke ọzọ bụ Jeremiah Ọrụgbala bụ onye imirikiti n'ime ndị obodo kwadoro ka ọ bụrụ igwe, mana onye nke ọzọ si mba South Africa ji ego ma jide kọntaktị ndị gọọmenti. Ya bụ ihe wee na-eme, a sị na ehibela ya bụ ihe emume ntuliaka ugbo atọ, mana apụta ha na-emecha akwasị ihe niile, asị na akagbuola ya na a ga-ehigharị iwe ya ọzọ. Dịka anyị siri wee nụ na asị na nke mbụ emere na emechara ọ bụrụ Maazị Jeremiah bụ onye kacha nweta ọnụọgụgụ ndị tụnyere ya, mana dịka onye nke ọzọ na ndị gọọmenti na-arụ, asị na akagbuola ya bụ ihe na ehigharịela ya, na ọ ga-abụzi sọsọ ụmụ nwoke ga-atụ ya bụ vootu na ụmụ nwaanyị esoghịzi. Asị na-apụtakwa ụbọchị ahụ asị na ọ bụ sọsọ ụmụ nwoke ga-atụ ya bụ vootu, ọ bụrụkwa ya bụ Maazị Jeremiah merikwara, akagbukwa ya wehigharịkwa ya nke atọ. Ma dịka ihe a niile na-eme, ha bụ ndị obodo Izo, ndị Town Union ha edeela akwụkwọ ma zigere aka na-achị ya bụ steeti Ebonyi bụ Gọvanọ Francis Nwifuru, wee gwa ya si ya lekwa ihe na-eme n'obodo ha, lekwa ihe na-eme n'obodo ha, na ha atụkwasịghịzi obi ka ndị ya bụ ihe emume ntuliaka nọ n'aka si wee na-ahazi ya. O were uzie n'ụbọchị Fraịde gara aga bụ mkpụrụ ụbọchị nke 14 nke ọnwa Nọvemba bụ 14 Nọvemba 2025 bụ ụbọchị ọgụ a ị na-ahụ ebe a dara. Asị na-apụta ebe ahụ ka emegharịa ya bụ ihe emume ntuliaka ọzọ, mana ihe ọzọ ha hụrụ bụ na asịzi na aha Maazị Jeremiah Ọrụgbala bụ onye nke ahụ imirikiti n'ime ndị obodo na-akwado anọghị n'akwụkwọ. Asị ka ihe na-eme, asị na o soghị wee gaa nnyocha nke a gara na ụlọ ọrụ ndị DSS nke nọ na Ebonyi. Ma dịka anyị si wee gụta na akwụkwọ edemede bụ leta nke ha bụ ndị obodo zigara ya bụ gọvanọ na mbụ, ha kọwara na nwoke ahụ na ụfọdụ n'ime ndị ọzọ gakwara n'ụlọ ọrụ ndị DSS maka nnyocha ahụ, mana ndị DSS gwara ha si ha na aha ha anọghị n'akwụkwọ e nyere ha dịka ndị ga-abịa ya bụ nnyocha, o wee bụrụ na ewepụla aha ya bụ nwoke. Mana mgbe ndị obodo mataziri ihe na-eme bụ ụbọchị ahụ apụtara imegharị ya bụ ihe emume ntuliaka bụ ụbọchị Fraịde, ewesị na aha ya bụ Maazị Jeremiah Ọrụgbala anọghịzi n'akwụkwọ. Ndị nkwado ya wee gbaa aka ya bụ ihe ewe mewe na-ebutezi ọgbaghara na ọgụ n'etiti ndị na-akwado ya bụ Jeremiah Ọrụgbala na ndị na-akwado Monday Obule. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'obodo Izo nke nọ n'ime okpuru ọchịchị Shielu na steeti Ebonyi. Ya mere a sịla na Solex sị kama lere onyonyo ya.
Naga squad kanku. O kanku. Nekwa hwe menu ji. Ngo agra ya mo agra ya onye obula. Manda kuna le mota mo meru akwate inzeta. Beka kagodonk. I'm alive. I'm alive. I'm alive. Marifa no izo I'm alive. Ya ini mau kona kanannya. Ini bukan kado nyuma ini kan. Betul betul. Ya kado. Iya kuru kado em. Kosong. Ini alive ni so. Udah ada kau kaya ada. Kaya masih awal sikit. Senior brother. Kosong ni. Abang awal sikit dia. Kaya pernah meraka lah. Izo mali kaya no keta. Awa community kaya no na. Aboy suno dio na ya na ba. Oro bala kaya gesu. Mone jeje mona lala oro bala kaya gesu. Yeso kukase. Oyo siri bobongo. Adara wannem ne mi ne mekewe my brother. Dal wannem. Ada azo. Onye na-azụ eze azọ gwa na ada azụ eze azọ eme n'okporo a bịa papa ọya ụmụoke dịka anyị si wee nụ n'ozi nke anyị nwetara na nke a bụ mgbe ha malitere ịkwụ n'ahịrị ka amalite ya bụ ihe emume ntụliaka, ma ha na-akọwakwa na ndị a niile kwụ n'otu ahịrị bụ ndị na-akwado ya bụ Maazị Sunday Jeremiah Ọrụgbala tupu ekwuzie na aha ya bụ nwoke anọghị n'akwụkwọ ya bụ ọgbaghara wee bidozie. Nke a wee bụrụzie mgbe ndị na-akwado ya bụ Maazị Sunday Jeremiah Ọrụgbala were iwe wesizie ebe ahụ ekwesịrị na wee mee ya bụ ihe emume ntụliaka wee pụtawa tupu ha eruzie ebe ha na ndị nke ọzọ bụ ndị na-akwado Maazị Monday Obule na wee nwee ya bụ ọgbaghara.
ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ihe edemede ahụ bụ leta nke ndị obodo ahụ dere wee zigara aka na-achị steeti Ebonyi. Aga m etinye ya bụ leta na ngalaba okwu maka o toro ogologo, nsị ka m gụpụtawa ya ebe a. Ọ ga-egbu oge, ọ ga-eme ka ihe onyonyo a too ogologo nke ukwuu. Maka ihe a niile mechara, ya bụ ode akwụkwọ onye aka na-achị steeti Ebonyi bụ Chief Matias Adum, nke ama dịka Principal Secretary to the State Governor, mechara zipụta akwụkwọ ọzọ n'ụbọchị Fraịde ahụ, bụ akwụkwọ o zipụtara wee sị na aka na-achị ya bụ steeti Ebonyi bụ Gọvanọ Francis Nwifuru enyela iwu ka ekporie ihe niile gbasara ndị isi na-achịkọta otu ahụ bụ ndị degaburu ya bụ aka na-achị steeti Ebonyi akwụkwọ na mgbe gara aga. N'etufughị oge ka anyị gụpụta ya bụ akwụkwọ nke o zipụtara. Ọ sị, Government of Ebonyi State of Nigeria, Office of the Principal Secretary to the Governor, Government House. O wee sị, Public Service Announcement. His Excellency the Executive Governor of Ebonyi State, Right Honorable Bioda Francis Ogbonna Nwifuru, has directed for the dissolution of the Development Union Executive of Izo Autonomous Community led by Ikechukwu Samuel Ojeogo with immediate effect, and the chairman of Ishielu Local Government Area has been directed to constitute a new caretaker committee of Izo Development Union between today, 14th November 2025 and Friday, 21st November 2025. Signed, Chief Honorable Matias Adum, Principal Secretary to the Governor. O wee bụrụ otu a ka aka na-edere ya bụ aka na-achị steeti Ebonyi akwụkwọ bụ Chief Matias Adum si wee dee ya bụ akwụkwọ, nke ọ sị na ọ bụ ozi Gọvanọ Francis Nwifuru ziri. Ma n'etufughị oge ka anyị gụpụta ya bụ akụkọ, maka na akụkọ a ụfọdụ ndị mmadụ nwere ike na-aghọtachaghị ya otu a si wee kọọ ya, mana ka anyị gụpụta ya bụ akụkọ dịka ndị akwụkwọ akụkọ Ebonyi Times News si wee dee ya. Ha sị, Izo Ezeship Tuzzle, Ishielu Council Boss, PS fingered in alleged 100 million naira bribe. The crisis engulfing the selection of a new traditional ruler in Izo Autonomous Community, Ishielu Local Government Area of Ebonyi State, deepens at the weekend as community leaders accuse two top government officials of bribery, manipulation, and subverting due process. At the center of the controversy are the Principal Secretary to the Ebonyi State Governor, Chief Matias Adum, and the Executive Chairman of Ishielu Local Government, Mrs. Peace Ifeoma Agwu, who were alleged to have collected over 100 million naira from one of the contestants, Mr. Monday Obule, to disqualify the community's consensus candidate. Hagakwaniru were said the allegations were made during a tense briefing with journalists shortly after Adum announced the disqualification of the community-approved candidate, Mr. Sunday Orobala Eche, at the venue scheduled for the Ezeship election. The town union president of Izo Autonomous Community, Comrade Ikechukwu Ojeogo, condemned the development, insisting that disqualified candidates must be allowed to contest and that community members, including every mature man and woman, reserve the right to freely select their traditional ruler. He described the action of the government officials as betrayal of the community's trust. A prominent stakeholder, Comrade Nwori Emeka, Secretary General of Umu Igboke Kindred, alleged that Adum had repeatedly received large sums from the community during previous attempts to hold the election. Ọ na-akọwa na ya bụ Adum bụ aka na-edere gọvanọ akwụkwọ na a na-enye ya ego buru ibu mgbe ọbụla ha chọrọ ime ya bụ ihe emume ntuliaka. Ọ sị, in quote,
For the 3 consecutive times the election was scheduled, the community, through the executives, released 20 million naira each time to the committee led by Adum, he claimed, adding that the people were later shocked to discover alleged secret financial dealings involving a contestant. Another contestant, Onyema Enwuru, said he was blindsided by the sudden changes. In quote, "Today was meant for the election. I completed all requirements forms, but suddenly I was informed that Chief Adum had performed everything, meaning decision had already been made without due process," he said. The community stakeholder, Nwankwo Ogbonna, commended Governor Francis Nwifuru for his developmental track record, but expressed disappointment that his aides were allegedly undermining the commitment to democratic selection of traditional rulers. In quote, "We know Ezeship is for elders and custodians of our tradition, not for the highest bidder. Adum and Agwu connived and received bribe to sell our traditional stool. They disqualified credible candidates, just like what happened in Ezeago. We are begging Governor Nwifuru to intervene because we do not need a political traditional ruler," he said. Former town union president and community leader Chief James Enwuru described the day's event as disappointing and destabilizing. In quote, "We expected a peaceful election among the 3 credible candidates, including Onyema Francis Enwuru, Orubala Sunday Ede, and Monday Joseph Obule. Instead, the government delegation led by Chief Adum disenfranchised women and credible candidates," he said. He questioned the suitability of the alleged favored candidate, Monday Obule, noting he is young, recently returned from South Africa, unfamiliar with our land boundaries, and has made no meaningful contribution to the peace or development in Izo. Enwuru urged Governor Nwifuru to intervene, expressing concern that the community feels neglected despite earlier appeals since January. Attempts to reach the accused officials yielded little response as Ishielu local government chairman Mrs. Ifeoma Agwu told reporters she was in a meeting, but Chief Matthias Adum did not answer calls or respond to text messages as of the time of filing this report. Meanwhile, the Izo community people, especially their stakeholders, have insisted on the Ebonyi state government to urgently intervene to restore peace and ensure a transparent, credible selection process for its traditional leadership. Otu a ka ndị akwụkwọ akụkọ Ebonyi Times News si wede ya bụ ihe. Ma gị bụ onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara etu esi eme ya, deere anyị ebumnuche gị, otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na akụkọ niile so ya. Deere anyị na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị, wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, a sị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ onyonyo ya, pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ ka iwe ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu, wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise, ngwanụ tụsawara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button. Ya mara gị mma onye nke m, udo dịrị unu.